Awkuzu Broadcasting TV program anyị taa bụ ka ọ dị mma ka ị na-emele nine kenekwa gị introduce onye bụ onwe gị. Okay, afọ m bụ Chief Tochukwu Paul Ezeodo, Akupe na-ekute ego nke izizi na Awkuzu, onye mmụọ obi mmụọ ma anọ abịa na wọọdụ nke ndị Igbo na-akpọ wọọdụ wọọdụ 38 ka m tinye wepụ ka nna agwa gị onye ọcha dị na nwoke ka nna agwa gị onye abalị gị akọpụta m echikwa ego ya ma na agịnye ya Awkuzu ndị Igbo onye nọ n'etiti anyị taa na bụ unu anụghị Igbo kpọrọ nwunye mara ya bụ Ozo Akupe ma anointing mmadụ nke iji bụ amarị ya agazie onye nọ n'etiti anyị taa na-enwe ọ ka ọ dị mma ka ị na-emere nwesị na-agbakwa n'izu ka anyị mebela otu ike egwu ekelekwa market igwe jitet n'ọka ọ dị mma ka ị na-emere n'ọka ọ dị mma ka ị na-emere anyị bụ ka anyị bute eje ka anyị bata anyị na Awkuzu Broadcasting TV nwanne nwoke wa abịa bụ Ozo Akupe na-ekute ego onye ike nga Awkuzu masị mkpa n'anya abalị gị amụkwa gị bịa ihe ọ bụla ị na-achọ nwunye gị ya babụ ị na-eji ihe elu ya gbasị na taa anyị nwanne bụ ka ọ dị mma goziela anyị ndị Awkuzu, goziela anyị ndị bụ anyị n'anya na-ekiri anyị online, gozie anyị ndị Igbo niile, gozie anyị na obodo abụ Naijiria nwa na-eprotekt ya from ndị ajọ mmadụ onwe masị na adịla anyị na mma. ọzọ anyị adị n'iro ọmaka ya emela anyị ekwu ndụ nka mana ọ nwere ibe nna aga na-aga n'ọzọ ibe mmadụ na-eche na be m mee na di ya ibe mmadụ na-eche na be m mee na di ya ibe m na-eche na be mmadụ mee na be onye ahụ ya bụ ibe m na-aga n'ọzọ and ọbụ ọzọ m na-aga na-aga ọbụ na onye mee ibe anabụ nrọ ibe anabụ nrọ mee ya ọ bụgo otu anyị adị n'iro ndị anyị ọbụla ndụ ndị Awkuzu aka ma na-atọ ihe ite ike nga Ozo Akupe mmadụ kwa igwe abalị gị sị fine kekwanye position gị na Awkuzu? Okay, in terms of position, abụgo m one time youth chairman by mmụọ ma anọ 138, abụgo m one time vice chairman mmụọ ma anọ, abụgo m one time vice chairman Ugwobi in general. Presently, I am the chairman of Nkwele Ugwu na Adabere, which comprises n'ọnụ oyibo Nkwele na Mgbobi ọmụ their chairman, and now vie for the seat of PRO na Awkuzu. Nkwele na Mgbobi Ugwu na Adabere. Yes, ọ na-ele elo ka esi eme ya bụ nọọ Mgbobi chia Nkwele chia Mgbobi achịa. So ajide achigo ndị chere echesi ya ma mkpụrụ elu akụba Orlando chia emesịa Pastor Faro chia. So now ologo Mgbobi ọ mụ na-achị nchesi ya nke a na-achị bụ second tenor olozie Nkwele. Yes. Kekwani kisi wa PG one I am election ya very soon na. E contest ko ndị na agụ ibe ọbịa ka nwe ekwu maka ya. Awkuzu ma ndị update na-eme ibe enwe. Alụma azọrọ PG. Ibe ọbụla a na-eme n'ụwa a na-aka ngụ wee mee ya. Ọ bụkwa na makro wee ka ngụ kama na ndị ụlọ obi dite. A na-aka ngụ n'ibe ọbụla a na-eme. So ndị ụlọ obi dite and ara na oke re mmadụ ịrapụ ya o mere ya na chi ekwuru. So adị m azọ PG ibe m na-azọ bụ PRO. Yes. Na-enwe ike maka the PG arrangement ibe ọ na-eme ọ na-agakwa ọgụ maka onwe ngwatavie na dị ya for now. Well, a na-akpakwa ya ala ịmago na ibe ọbụla a na-eme ya enwe ndị ya na-akpa ya ala dịka o si dị. Mana to me is not an issue. Why I say it's not an issue bụ na the zoning formula
from Awkuzu bidoro n'Ikenga, o bidoro n'ezi, sorry, o bidoro n'ezi. Echesi na second term ya ka e nwee consensus agreement nke a na-akpọ njikọ ọnụ. Echesi wee jee second term, ikwuo Echesi jesie bụ ezi ka olo Ikenga because no kid handing over. So olu Ikenga anyị wetewuru ofu onye n'utolo Ikenga ka enye expose ese mgbe m fere weta mmadụ ma ọ bụ mma obi ma ọ bụ obi na-agụ ma ọ bụ ọmachi ma ọ bụ sọbụ, mana ọ kwere anyị and anyị nwa n'anya fụ na ọ emebiri anyị ibe na anyị mụsịra ncha niile, and n'ime na anyị mụsịra ibe eji amụtali nwa n'azụ ya n'akwụkwọ ọbụlụ lọya bụrụ barista nke ọ were qualified ịzọ ibe. Anyị wee n'anya ndepụta n'Ikenga ma barista ma lọya ma ibe dị iche iche dị ya. Anyị sị nna na anyị nwere unu jee n'ụzọ onye wibu ha jebe na ọmụmụ anyị ka unu bụ and etu ọ ga-esi wee nye. So na nke a na-eme ebe a na Awkuzu bụ ibite ka enye na ọbadakwala Ikenga anya n'agbanyeghị na ba atọrọ Ikenga. Na-eme ka anyị si ka ọ na-eso n'okwu maka na asị m eweli nye gị, anyị ewerela ọka obodo nye gị ma ndị ọzọ nọ ibite jee eze onye wiru ha jebe. Chukwu na-eme eze, mmadụ a na-emere eze amụrụ m ịghọta onye abụrụ uche na ọnya ya achị wee gaa ntụmọta bụ wiru, mana ịpụtasị m maazọ na mbụ gasị ememi mpụtachiri nne dagodi na-apụta gasị onye ilo m. So ibe ji wee si ibite jee eze ọ bụ ka a na-enwe n'onye ilo onye ọbụla zụọ onye wiru ya chịba, anụmanụ onye ọbụla wiru unu bụ onye obodo sọrọ azọ n'ogosi ya dị ebe ahụ. Daalụ. Ka anyị wepụ nke ahụ n'akụkụ ka ekwekwa dị nke ọzọ. Ịma na ka anyị batịara na agbamnkwụ dị n'obodo anyị, ị na agbamnkwụ ya nwanne, o nwere omenala na nwe ibe ndị Igbo merụ dị ka gị na gị na-emezi ya mago na ọbụgo na ọ bụrụ gọọmenti na-agaghị eme ya kịta na-asị ibe ekwesịrị ịbụ omenala. Nwaanyị nna ya biri mmanya ya ji echọọ di ya, onye zie di ya bụ mmanya, di ya were mmanya kwọọ n'ala were ego tinye na ya, mmanya bụ a na-anwụrụ anwụ ọ na ọsọsọrọ ndị nke nwaanyị ọ ibe ahụ tradishọn omenala dị ibe ahụ. Papa Awkuzu, ekene Chukwu na this TV broadcast imepe ọ ya abalị gị o nwere ụzọ ihe na-agbara na anụ nwaanyị. Nke izizi bụ na ịchọ ịnụ nwaanyị ije ebe nke nwaanyị kụọ aka kwuo na-eche ịnụ ya, akpọ nke nwaanyị jụọ ya ma ị chọrọ onye ọsị ana azụ iwe ebe mee ego ahụ ime bụ ka nwaanyị wee mara n'ọnụgodi o change ya from Nwoye ọzara Nweke. Are you getting me? Ibe agbamnkwụ ejụrụ m mmanya na-ebu wee na-achọ nwoke bụ ihe ọ bụ n'olu oyibo bụ honor and respect n'ọnụ oyibo. Abịa n'ọnụ Igbo ọ bụrụ njirimara bụ ka awa mara onye bụ di ya. Mmanya anwa ndị Igbo na-afụta ya n'ọdị precious. Ịbara nwaanyị buru mmanya na-aga, nwoke a na-asị abịa n'ọmụ bịa ọ na-anya ọsịa na ọ bụrụ gị abụrụ m ije ebe a na-agbanwe. Yes. Now ọ chọgide wee chọta gị bụ nwoke wee sekpuru ala buru mmanya bunye gị, iwe buru mmanya abụ na usi ya n'ala na na-abụ usi ya reject go the marriage. Yes. And ọnwa onye ọbụla dị na-enwunye gị ọbụla alụ. Ego bụ ịgbanwe afa from afa nna to afa gị. Mmanya
bụ igosi ọgbụgba ndụ na ọṅụbiri mmanya bunye gị na unu abụgolo okwu iwe bụrụ mmanya a wufuo maka eme-enye gị poizin ma ọ maka nna anyị na-eme ịrụrụ nwaanyị mgbe nke gị enwe ụnya imerụ ihe a na-eme awụsị bụ mmechi iko bụ ibe ọkụzi na-ebunye a na-enwesị m ya n'ihe nnọọ tinye ego wejeje anụ na-emere ụdị misteki ahụ ọ dịrọ mma ibe nna anyị na-akọwata anyị bụ na you as a man asụmiko ebe na-eto eto iji ebe agbamnkwụ ebe a na-anụ nwaanyị ilue di ya enye nwaanyị mmanya ka o jee di gị bụ di ya ịnwụsịa mmanya iweli kọpụ iwusie iwere mmanya wusie n'ala nwaanyị ego mmanya iwere mmanya wusie n'ala kedu izi the tradition ndị di ya ebe ị na-azọlụ poison ọ sị na ọ dịrọ mma ime this kind of a thing gị makwara na nke na nwunye gị na bọngụ aba adịọkwa di ya na mmadụ di ekwa nwunye gị anaghị ejide ọkụ ya ọ bụrụ alụ ọzọ dị ka ibn as a senior brother gị maọbụ junior brother gị a na-ege na ntị na ọ nụrụ nwaanyị ọwụ and nyanwa bụ nwoke wa ha nwụrụ ihe ekpuchi nwunye nwanne gị nwoke ahụ ife ọbụla na-aga na omenala Igbo mgbe gboo mee ka anyị male na senior brother gị nwa nwaanyị nwụọ n'inwe right ikuchi ya mana o dipende ka ndị si eme o nwere ebe a na-akpọ ewu a na-egbu n'ama ewu ahụ a na-egbu n'ama bụ debụ nke nwoke ya edoli egbu nke nwaanyị eru egbu ya na ama gwazie ndị obodo ma ọ bụ ụmụnne ya na ọkwa ya na onye a na-emezi ụmụnne ya amalị na ọya na onye dị otu na-emezi so ikuchi mmadụ bụ omenala Igbo tradishọn ndị Igbo ibe eji emeli ya bụ ka nwaanyị adịghị na mụta ọbala na bụrụ ọbala ezinụlọ anwa o wee nyebe nsogbu maka na o nwere ebe a na-akpọ ọfọ ọ ya abụ na nwoke a nọzi nwanne ya mụọ ya ka a maa na ofu ọbala ahụ ka na-aga maka ịba n'obi maka na ndị Igbo emebisigo ibe gbasara obi ọnya ka ndị Igbo ji emeli ya mgbe a mana taata ọ dị ezigbo otu nwaanyị niile mgbe nnọọ ọkwa ihe ọzọ na-agbagwoju m anya dịka nwaanyị pụta kịta tụrụ ime ogbi na tabe nne ya ọmụta nwata nwaanyị ahụ ọ ya anụnwu di ebe nne ya na-atabe enu di na nwaanyị tụrụ ime ogbi mụọ nwa ọ bụrụ nwa nwaanyị ọnwa onye bụrụ ya n'otogo like ya chọrọ ịnụ ya ọ ya anụ and nwunye ya akabe enu di o si na-eke di akara aka onwe ndị bi na tradition bụ ọ bụ na that woman anụ di the girl no fit marry o nwere ndị na tradition mana ebe ahụ bụ amoosu avụla anya ijide mmadụ maka na onye mụrụ ya akọrọ enwere ma ya bụ ndụ mụrụ ya nwa chi ya egotekwa na ọya anụ di ime ọbụla ị na-eme n'ụwa bụ ị na-eme fisikal ị na-eme spiritual nke mmadụ kwetere na nke mmụọ kwetere ka ọ ya bụ ime ọbara gị ime so nke mmadụ kwetere ma mmụọ ya kwetere ya ọ ya abara gị n'afọ onye ọbụla ka ọ maa akara aka ya so na nwaanyị mụọ nwa ma ya anụrụ obi nwa wee too ihe dịka Obi Kubana dị lọd abụ nwa ya laiki anya chọọ ịnụ ya go ahead ọda ndị ya ekenye dị nwa ndị ya ekeli ya nnọ ndị ya ekeli ya bụ ndị be nke nwaanyị ndị ya ekeli ya maka na o nwere obi vaya anabata nwa nwada mụasị nwada vaya egburu ya egbu vanabata ya na-ekelie ya ọba kelie ya ọ ya nwụrụ na ọnwa obodo ya bụ na-amụ nwa abaje mee ihe kwesịrị ime wee kelie ya mana ihe asọ bụ ihe ekelie nwa abụ ka itubuo ya a na-etuburu nwa etubu so ka esi wee abụ na
na nwoke toro ọwa bụ na nne ya bịawa bịa ije elu na di ya nne ya bịawa bịa ije elu and ebe abụọ na-anụ nne ya kịta o nwere right ije na ndị ichie o nwere right ịkwado ije n'obi maka na ọ bụrụ ọbara nna ya bụ ibe ahụ abụọ nne ya dịwa bịa ije elu o nwere right na ezinụlọ na-agwa ọ bịara nọ ajụjụ eji ụgbaa mma mgbe eku n'aka wee bụ ije elu ịba n'obi o nwere ike ịba n'obi nke nna ya maka na nna ya sị ya baa ibe anyị agbụ ya bụ eze enyere n'aka eze enyere n'aka na nna ya nyere ya na ndụ bụ onye na-anụ nne ya mgbe ha ndụrụ anya o mete mma ọ dịrị the family o mete njọ ọ dịrị the family mana ihe gbasara ọfọ ụmụnna ma ọ bụ ofe obodo onye metụrụ ya aka maka na ya bụ abụ ka ọ ya dị ije agwaghị onye mụrụ gị mana ndị Igbo si na ọya na-ekete nwa ọya na-ekete nwa bụ na imere ego mana onye abụ nnụzi emezi ego wee kpọrọ ya bata eketego ya bụ nwa so ọ ejewuzi n'obi nke nna ya onye jewụra nke ụmụnna soro ụmụnna ọ na-ejere n'obi nke ụmụnna abụghị ha tụrụ ime eziokwu ka o si dị oke azụm na ịghọta azụm nkịta dịka na nwaanyị nụrụ di ya bụ gbaa nkwụ ya n'ebe niile dị n'isi ya mana nwoke gbanwezi small little problem n'ume a wee jee di ya nwoke ọzọ n'ezi wee mụtakwa nwa abata na the family ịghọta wee mụta nwa nwoke emesie nke nwoke a bụ achọpụta na ọ bụrụ nna ya abụ ya na ya bi ya na onye amụrụ ya wee mesị na ọzọ ya bi ya amụrụ ya o nwere right ịmachi ya azụ ka o nwere right ịnọrụzie nna ya ahụ ebee ka ọ na-ana eje ka ọ na-idire na-ege ntị nwoke anụgo nwaanyị ka esi anụ nwaanyị a wee so okwu ọ wee na jee ebe ọzọ jee tụrụ ime mụọ nwa nwoke niile niile n'isi ya dị ya nwe nwa ka tradishọnal Igbo land si wee dị mana ọ sị na nwa na ya achọrọ ya sekpojelie nna mụrụ ya enwere right ịkpojelie nna mụrụ ya mana ọ nabata ya ọnwụ ya ka ọ bụrụ gị ya nabata ọmụa Tony amụ m na-alụ ọrụ mma alaghị ka onye nwe nwa gburu nwa ya ma ọ sịzie na ya chọrọ ebulata anya bụ nwa ahụ bata be gị ya laikpọ ka ọ na-akpọ n'obi gị ya laikpọ ka o sikwara mụ na na-eme ibe onye eluwe ibe na-arọ gị onye ejenwu na ndị ichie gị ejewukwa na agụ gị onye sikwa ụmụ ndị ọbịa ọbọbara gị ahụ na-enweta gị 100% right o kwesịrị inweta be gị as a father. Good. Ibe gbasara obi ọhịa abara na ya o nwere ebe a na-akpọ ubebe n'oke ha ndị wetara ya n'imi n'obi m na-ekebe m ka o ya esebe ndị ọzọ nwere ike si ya ha ndụlụ anya ibe oge kpọrọ arụ bụ alụ ebe si na ọ bụrụ arụ abụrụ arụ mana mmụọ ya agụ ya n'obi ya adịrọlụ gị mana esie ihe arọ o ya eli ya maka na ememe ego nne ya mana ọbọ bụ nke ọha na-etiro n'obi and ọ agbọrọ ndị isi ebe nna m ngaba mana the boy amarụ na ọ bụrụ gị bụ biological father ya ịma na oyi na-ewute ọ ga-abụ na ọya ọbịa bụ diọkpala gị oke nna ibi kwuo dị mma ọ ya bụ nsogbu anyị na-enwe maka na kịta anyị na-asọ anya n'iru wee na-ekwu okwu m na-eme ka ọ malị na nne ya mere ngana na ibe nne ya melụ bụ ibe a na-emere eme mana m ya achụgburu ya na m were ya sị nwa m ka ọ ihe emezi diọkpala gị ma ọ bụ na onye ọbịa bụ diọkpala onye nji utu m wee mụ ihe eme diọkpala gị ka o si dị ọrụ gị na ọ chọrọ nna ya
ewa ịma na abịa na anyị Igbo anyị ma oyi na ọmambala anyị enwe anyị mere agịrịrị nne do you support agịrị na nke dịbe bụ agịrị enwe agịrị dịrị adịrị listen o nwere ihe ndị gboo na-akpọ ezinụlọ apụtasị ịchọ maka ezinụlọ ife ọ na-egosi bụ na mgbe gboo na nwoke nwere right ịnụ nwaanyị eto ịnọ na nwoke nụsogoro nwaanyị eto ịnọ na o nwere ike ọnwa onye o nwere outside ya na ya na-eme agịrị n'olu ndị ọma mbala maka anyị bụ ọma mbala mana ọ tradishọn ka ọ bụ na ọma mbala na oyi nwaanyị na-eme ebe agịrị ibe o ji bụrụ tradishọn bụ na ndị Igbo ka anyị bụ na ya bụrụ ndị ọcha ya bụ ịgba akwụkwọ asị gị na ọ bụ nwoke ofu nwaanyị so i sọpọtụ agịrị kedu ihe bụ agịrị agịrị bụ na-erugbo nwaanyị nwaanyị ọzọ di ya anọghị ọ mmadụ ya na-alụ ya ịnụ agịrị ọmụa etu nnọkịta enwere m agịrị maka na ana m anụ nwaanyị na-atọ agịrị na tradishọn Igbo onye ọ baara ya mee ọ bara m etu mmemme ọ bara m etu ọ bụrụ arụ mana ọ bụrụ ajire ka ọ bụ nwaanyị ji maka na nwunye ya na-eme agịrị wee na-achọrọ iribe diwe ọ pụọ nwaanyị ọzọ abata obi si ebe ahụ nwaanyị ọzọ bata obi si ebe a n'isi wee pụ obi si ebe a n'isi pụ obi ili gị nwa pụọ so o gosiri na obi gị mee agịrị na-asị adị were nwayọ na-eyi gwa okpu jide ebutere ọya maka na isi ya eme na ọ dịkwa mma mana ọ dọkọta mee ejiri maka wee na ịchọrọ inudu maka na nne gị gwa gị ibe ọ bụ n'ebe di ya nọ ka m gwaza gị okwu ọkụ nwa ọkụzụ enwego nwaanyị nwudeli di ya ebe ọ na-eri ya nwaanyị ọzọ ọ na-enye anya oseli pụva ebibe meni tako di ya pụtara anya seki n'ibe ihe eri o wee jekwuru enyi ya nwoke si ya na ndị mụ jide mụ na nwaanyị ọzọ wee pụta anyasị jụma m kedu ihe m na-eli osedekwadị nwaanyị egbughị nwoke ọ bụrụ mmadụ gwa nwoke ọ jee nye nwunye ya ahịhịa omume nwaanyị na-emeso di ya ka di ya na-eji wee sị ya enne na mmụ ya agba n'ezi enne na ma ya agbụrụ n'ezi ife na-ebute agịrị bụ omume nwaanyị na-emeso di ya ọ dị mma nnọọ unu anụ gị ya ife ọ na-akọwa bụ you as a man you as a woman treat your partner very well onye ahụ gị na ya na-eme di na nwunye mee ihe omume dị mma ma ụmụ ka esi alụ di na nwunye enwe na ama eme na-ebute nwa agba niile nwanne a na-akpa agịrị a akpa ya tradishọn so ibe ekwesịrị bụ tradishọn ịghọta na ama eme mmadụ achọzi ya abụghị enye ya obi ụtọ ebe ọ bụ na onye gị na-anọ na-enyere gị obi ụtọ onye ọzọ enye gị obi ụtọ na ọ bụrụ tradishọn ka ọ bụ onye abalị gị kedu ibe ọbịa ka ị wee gbe Awkuzu na ndị Igbo na-ege anyị ntị be anyị nwanne ka o siwara iwe ọ na-atọ gị ụtọ kedu advaịsị inye inwe ihe ndị yutu gbakee ọra mmadụ okwu gaba n'ụlọ no achọrọ m use this medium ka m wee gwa ndị be anyị na ndị bụrụ si na agwọ amụgo na akịlịkọ ka ọgịrị ka a na-akpụ ya anyị enweghị youth sorry to say this anyị enweghị youth fako ị na-alụ ụlọ taa chọọ ndị ya ihe rufu oge ụlọ ị ga-achọju ya abụ ndị Kotoni ka a na-akpọzi ebe ya ndị Togo ga-abịa rufuo ụlọ mee skridin ndị be anyị ji foonu n'aka na-eche ego ndị ọcha ọ na-ewute m ndị be anyị na-eje ozi bụọyị ibe ndị Igbo ji wee dominate Lagos taa
Bonet na boy. Ebasa boy set to wage churched. Iche kiye ndị wale Jose boy. No na ebolo. O yi nnukwu trouser. O se tattoo n'aka. O megide gbagide egwu ọchị agị wọka. Nwoke gbagide egwu ọchị awọka, nwaanyị gbagide egwu ọchị awọka. Na-akpa abụrụ. O megide ọ bụ ike. Mgbe gboo ịbụ ike ejide gị mara ya apịa gị maọbụ esi awọka. Tata asị nwoke bụzi ihe anyị na-ahụ na TikTok vakpọrọ ya ma Instagram. Advice na ndị be anyị bụ onye akwụkwọ nakwere agụ na jee mụọ ọrụ. Gị bụ nwaanyị ya na agụnwụrụ akwụkwọ jee mụọ ọrụ. Ụmụ nwaanyị anyị chịziri aka kwụọ na hookup ịshatị ya nwaanyị ọ sịghị ha much will you pay me. N'ozu ọ na-esi n'ihe ebute ọya. N'ozu ọ na-esi n'ihe ewere nwaanyị agwọ ọgwụ ego. N'ozu na ihe ọjọọ dị iche iche dị na ya. Okwu m na-agwa ndị yut ịbụrụ nwoke akwụkwọ ekweghị agụ jee mụọ ọrụ. Rapụnụ esi fonu n'aka. Oke soro mgbele maa mmiri. Ọkọrọ mgbele onye akọrọ oke. Onye agwara okwu wee tụwa inu kọwara ya ịma na-ege ejirịta nne ya na n'iyi. Ụzọ abụ onye ahụ si ọbara ya bụ isi ọya bara ọgụ. Ya bụ ihe nwa ịgwa ndị Ozo Akupe. Ọzọ nwere ego, ọzọ ndị ọcha. Na-arị ihe o kwuru. Ụmụ nwoke nwekorobịa kịta nwa na onye ọbụla nwere n'ibe ọ na-eme. Ndị otu anyị na-aga mesịkwa nke ime nke ọbụla ọba chokwu ọzọ mee. Ime nke ọbụla ọba chokwu ọzọ mee. Ihe chọrọ ka enye gị na ọmara ihe ị na-eme ka ọ wee abalị gị. Rapụ na ime na-akpa agbụrụ chọọ ihe ihe eme ọ ihe ọ na-akọwa. Ọ bụrụ na akwụkwọ ekwe ọ ga-agụ nwa n'ọrụ ọja nwa na-abịa gbaa n'ịbọyị fanya na-agbọsịkwa n'ịbọyị ya. a na-agbọsị Wasị na ọya abalị unu gbalị ndị Igbo niile.